Igbo mmadụ na-ene na ihe onyonyo a ka unu fụ ebe mmadụ mepere si n'ụlọ ụka ka ọ bụ ka unu fụ ọgwụ esi ebe a wee bupute. Abịakwa na ọ dis ministry si juru n'ala Igbo, ọtụtụ n'ime ha ji ọgwụ wee bido. Ọ bụ nnọọ na o nwere ihe ọ ga were nyoo ahụ ihe dị na foundation ndị ụka ifu na ọtụtụ ụlọ ụka, ọtụtụ ministries ndị anụnwa people na-aga asị na ha na-aga egbo mkpa achọ ụzọ ha si egbo mkpa ha. Ifu na ọgwụ ka eji nsikọcha ebe a, ma ndị gburu mmadụ nie mmadụ na ọta. Ọgwụ nwere họteelụ afụrụ mgbe afụrụ ebe a na-eni mmadụ na ya. Otu a ka ọtụtụ ụlọ ụka dị ejicha mmadụ ejicha grave wee mee foundation ya. Ihe na-eme n'ala Igbo anyị ahụ ihe na-eme ka chiedu nya bụ vidio ka unu nene ka ọ dị na mgbe ọzọ ka kwado nwaanyị ngozi mmadụ ka emesianụ. Akwa ihe m ji ekechi ọgbata ufie na ọ bụrụ mgbe nna anya ọ bụrụ onye agba ọnwụ ịchọ ịgbanwe ọnwụ nwere ka esi ekwe na Igbo chọbụ ọnwụ a na-eti ya na akwa blak etisie nye ụmụ ifegasị wee kechi ya bụrụ ihe onye afọ oluo n'ezi ma ọ na mmiri ọtọ enya. Onye ndụmọdụ Gọvanọ Chukwuma Soludo n'ihe gbasara ọrụ nchekwa n'ime obodo bụ Maazị Ken Emeakai, onye kwuru okwu mgbe o duru ndị ọrụ Udogachi wee gaa n'ụlọ ụka ahụ, kọwara na ha mechiri ụlọ ụka ahụ na gburugburu ya maka ọtụtụ mkpesa ọha mmadụ na-ewetara gọọmenti steeti a gbasara ihe ụkọchukwu ọkọchị ahụ na-emegasị na ihe onyonyo ha hụkwara n'igwe ịntanetị ebe ụkọchukwu ahụ kwuru na ọ na-eme oke-ite na ihe ndị ọzọ gasị. Maazị Emeakai gakwara n'iru wee kwuo na gọọmenti ga-enyocha ọtụtụ ihe ahụrụ na ụlọ ụka ahụ, wee kwukwa na gọọmenti ada emegide ekpukpe ọbụla kama na ha chọrọ ndị na-achụ ego n'ike. Ọ kwekwara nkwa na gọọmenti ga-akpọta ndị na-abịa nyocha mmiri ahụ a na-akpọ Besaida nke ụkọchukwu ahụ ji alụ ọlụ ka e wee chọpụta ụdị ihe o megasịrị n'ebe ndị mmadụ nọ.